ụmụ Igbo ụmụnne m, ana m ekene onye ọbụla. Ana m asị ka ụbọchị taa mara anyị mma. Aha m brọda Paul Chigbo. Eji m ozi ọma wee bịa maka anyị nwa bụ ụmụ Igbo na ana anyị ba na mmanụ aṅụ na mmiri ara ehi na Chineke mere ngọzi nke ihe iche aka mgbajuru na ya n'oge ugbu a. Achọrọ m ikwu obere okwu maka ikpe ekpere, maka ekpe na ya nsị ka m nọ mkpụrụ ụbọchị one ma one ka anyị mara kene nke na-emenụ. Enwe ọtụtụ ụmụnna anyị ka na-atọ ụta na ọ bụrụ na anyị ekwụrọ jee tụọ akwụkwọ a na ọma dị ona mụnwa sị ha na ọkwa asị na oji ọfọ ga-ana ọfa ijikwa wee jee tụọ akwụkwọ a makakwa maka odogo mba niile nọ n'obodo a anya na-achọrọ anyị oji ọfọ ga-ana, maka ọgọ na ịtụrụ ya aka ya achị gị, o nwere ife iyi eme aka ya achị gị adị bụ ọ na-etọpụta ọ bụrụ na ị pụtara ọ gbara nkịtị kwere ekwe na otu anyị si wee tụọ ya amaka na ọ na-esozi m na-agwa nwanne anyị nwoke bụ Mr. Peter Obi. Enwe mmadụ na-abụ na-anụ ọgụ wee tụọ ofu onye n'ala, o wee jụọ ndị bịara ine n'ọgụ sị ha aka na-akọ ya ọkwa obiena onye ọ na nasa o tee na ntị were mkposi ya anyị atụọ n'akwụkwọ anyị afụ na mpụtara akwụkwọ, mana ọ ka mma na ije tọpụrụ na ikpe a onwe oge nsị anyị ejezi na ụfọdụ si eje tọpụ nsị ngwa jee tọpụ ya maka odogo onye ọ na-anya na adakporo anyị adakpo. Ife a na-akpọ ife awụ political rape, erepụrụ anyị politically, o doro onye ọbụla anya, mana anyị emekwana ya gịnị? Onye ajụrụ ajụ ọ na-ajụ onwe ya. Ọ na-abụ nnecha ndụ nna nna anyị biri, nnecha ka ha si wee nwee brave hearts. Ana m asị kedu ebe egwu nọ wee bata ndị Igbo n'ime this act of cowardice ebe ka o si? Unu ama ife anyị tere na ọchịchị a azọrọ? Unu ama ego one ụbọchị one anyị kpọchisiri shop? Unu ama ego one eluzu ma registration ma collection ma voting? Election mechakwuru na youth sacrifice TV show nke a na-akpọ Big Brother Naija. Jee gbakọ ọfụma nọ mgbe ahụ ọ na-ebido ka a na-emefe campaign. Ndị youth wee kwechiri wee chụọ onye bụ aja. Ebe a ka nọ marụ na ọ na-agụ anyị ka mmiri si agụ nnele. Ife ndị a mere anyị wee bụrụ otu a mmiri si agụ mmadụ akpịrị na-akpụ ya nkụ, wee gosicha ya udu mmiri wee buru ya tiwa ya n'iru onye ahụ. O nwee ife bụ iwewe gị mmadụ etie gị ife, iwewe onye ahụ tikwa gị ife. Ọ ife mere anyị ife a, mana anyị emekwanụ gịnị? Ajụjụ m bụ kedu nke na-eme kịta? Ebee ka anyị na-eje? Erepụga anyị politikali. Ana m ajụ ndị okenye fọrọ afọ n'ala Igbo, ezigbo okenye, ọ bụrụkwa ndị na-agwa ofe, maka ọ dị m mwute. Ọ bụrụ ọta ka ntị were mkpu a na ife dị ka ụmụ Israel eru asị na anyị si Israel anyị si Israel. Ọ ya ka m ji wee na-ajụ Israel nke a mmata bụrụ nọ ebe a ka anyị si ịma na anyị na ha eyirokwa, maka ife a na-eme yiri ife ndị nna nna anyị na-eme mbọsị bụrụ gboo. Ụdị obi a ka ha nwere, obi ịfụnanya, ịdị n'otu, igwe bụ ike, enyi mba enyi. Ụdị obi a ka ndị nna nna anyị nwere. Onye agha na nwanne ya na-eke esi wee na-anụ agha n'ala Israel. More than 300,000 were ọsọ na-abasi airport ka ha jee bunye egbe ha. Ebe a ka ndị Hamas, ndị Palestinian nọ wee mara na ha mere nkwado. Okwu Chineke bụ a and amen. Onye akpana nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ife abụ their father's land ka ha na-eprotect. Ha ncha na different airport, different countries of the world na-anachighị azụ. Agwa gị na ndụ ada atọ ha ụtọ? Agwa gị na agụụ na-agụ ha? Abụrụ m ebe anyị na ha si wee yi, maka ndị ntorobịa anyị nwa a na-achọ ịwakpo anyị na ana anyị, a na-awakpo anyị awakpo, abataghị abata. Anyị agbarozi oke ndị iro na ndị mba, anyị agbarozi oke ndị iro na ndị ụlọ. Ife na-apụ ndị ntorobịa anyị n'ọnụ m na-ekwu oge ncha bụ jakpa jakpa jakpa. Ụmụ Israel na-anachiga ka ha jee nụọ ọgụ. Ndị nke anyị na-eme jakpa, onye pụọ na-agwa ndị ọzọ obodo anyị abịa na obodo ama abịa. Jakpa ije obodo oyibo jee zụọ afịa dị iche, ije gụọ akwụkwọ dị iche, mana ọ bụrụ na ọ maka na a na-awakpo anyị ka iji wee na-apụ, ịma no act of cowardice. Ịma na ịbụ onye ụjọ maka egbu ọgụ onye ụjọ a na-aba. Oge ahụ ọgụ na-ebi ka onye ụjọ ji aba mba.
ị na-agbapụ na-edozicha ebe a anyị nwa fọrọ afọ ma na ya nwere ego flight wee nataba anyị nchapụzie anyị Igbo bazie into extinction ọkwa ya anyị Igbo emezi na exist ebe our forefathers nụrụ ọgụ. They protected this place, prevented invasion of the slave masters. Nye ka abịazi tata onye tinye isi iru onye mbasi niile dị na mba ụwa na-ekwo ka ahịa ndị na-anwụ na 4 kilometers to hell na desert Mediterranean Sea. Otu a ka esi anwụsị ndị shaki na-eri anụ ha. Ịfadụ ndị ntorobịa na ume kwesịrị ka anyị jikọọ aka ọnụ mara ka anyị si edozi be anyị ka mara oke ndị na-ezu ori na ndị na-atọ mmadụ na ndị na-akwafu ọbara. Anyị abịakọnata ọnụ wee wepụ nkụ na-akwa nwụrụ. Ọ ka esi eme anyị na-efegharị ka atụrụ enwere onye nche na-eke esi were anyị merụ object of caricature anyị dịka exhibit. Ma n'obodo a ọ dịgwazie ka ndị ugwu ọka anyị wee nwee ezigbo afa ebe ọ na anyị nọ dịka afọ ọjọọ ka a na-akpọ anyị. Ị bụrụ ha na-coward, a man your left from your right. You can't stand out in anything. Ọnọdụ a ka anyị furu onwe anyị. Ajụjụ m na-ajụ bụ kedu na ebe anyị na-eje? Ụmụ Israel a na-ekwu na yiri ha furu onwe ha n'anya, ha na-abịakọta ọnụ, ha ma na ọtụtụ obodo ụzọ obodo 5 ma Jordan ndị gbasịrị ha okirikiri nọ ndị iro ha. Ha wee jikọọ aka ọnụ wee nwee ịfụnanya. Oge a ife na-eme na be ha na-eme protest ahụ emere ka ha sabotaji onwe ha. So ọtụtụ ife anyị na ha enwero in common kale. Ha na-abịakọta ọnụ na-anụ ọgụ na-enwe mmeri. Mana nke anyị nwa, the reverse is the case. Because of love of money and the power, unu fere ife anyị na-eme onwe anyị. Sabotua na politics. Sabotua among the traditional rulers. Sabotua ma n'ime afịa. Sabotua ebe ọbụla ma n'ọrụ gọọmenti. Different offices onye ọ nọ na-achọ ka ọ kwatuo nwanne ya. Otu a ka ha si eme. Kedu ebe anyị yiri ha? Ha da fight onwe ha. They unite to fight their common enemies. Ha da nụso onwe ha ọgụ. Ha na-ejikọ aka nụso ndị iro ha ọgụ. Ọ ife eji wee mara ndị Israel. Abịa ebe a anyị na-agba onwe anyị mgba were nsi were aja. Ndị Israel ọ na-eme oke ite ebe anyị na ha yiri. Ịmafụ ebe ha na-enye mkpọtụ maka akụnụba. Nke anyị na-eme ka hell of noise. The noise is too much. Mana ego ha nwa ji na-reflect na the beauty of their nation. Nene ka be ha dị. Unu amụrụ na sabotu a anyị na-eme onwe anyị kpatara afịa niile ha na-akpọchisi. Ọ bahụrụ ikwu eziokwu maka o tena ntị were mkpu nke a mana ọ ka mmetụkwa ya aka. Unu fụ na ebuzo wee kpọchiela dịbọ for 2 weeks. Kọntena wee paaki ya na-abụ ndu morage. Ụmụ mmadụ wee kwụrụ agụụ maka ego kwụsị ịbata na akaụntụ eke ya ama na millions dị ebe ahụ enwere isi. Na mmadụ ji ego na a na-eri akụ akụ anabata. E wee kpọchie for 2 weeks. M wee si ya na n'imi. Ọ bụrụ na ụfọdụ na-atụ ego eji ekpe ahịfịa, ụfọdụ ọ dị n'aka dịka esi wee kọ wee na-eri the money. Ịfụzie na ndị kwesịrị ịtaga afụfụ afụzi ebe ha ji aka wee tie gị ọnụ n'ala. Ọ bụrụ ife Igbo na-eme onwe ha. For 2 weeks, ime ego na ụmụ mmadụ luzu. Unu ma oge nwere explosion na Bolado, ọkwa nke ha akọchaghị ya n'akụkọ. Ebidokwa Lekki demolition. Enwesịrị ebe akụtụrụ oge gara aga ọ dị ka aja. Kịta akụwa na Lekki asị nọ entire estate. Ọkwa unu fụrụ ya. Esi n'ebe a jee gbachie maza n'ọtụtụ ebe ndị ọzọ ndị be anyị na-anọ. Ama m oge emere ụdị ife oge Abacha na-achị eji ebukọrọsịa ebe ụmụnne anyị na-ele limozin na maza side my two. Onye ji etinye ọnụ ewe kpọghepụ ebe ahụ bụ nna ya Ojukwu, the blessed memory, our warlord. Onye ga-etinye ọnụ ebe ahụ. Kịta ya kpọọ na nkata anyị nkịrịka ewere gị agafe afịa. Kedu onye ya bụ okwu kịta ege n'ala Igbo? Mgbe ọ na na-ekwu ya. Unu fọ na MNK ka nọ na nga. Unu fọ na ike kwere mmadụ ka nọ na nga. Onye ndu ndị Igbo na Lagos ka nọ na nga. Gosiba kedu onye ọzọ? Kedu ọnụ na-ekwunu? Oifoja nnecha anya ego ụmụnne anyị na-agafe na mbọ na-ewute m. Arụcha afịa
ndị Igbo wee lụchaa afịa, were ego ha wee lụchaa afịa, wee baa ya baa logo market, ewere afọ onye ofe mmanụ wee baa ya. Unu na-achebe ihe na-eme anyị isi maka ndị na-arụgasị afịa na mba na-agafu ego na mba? Kedu onye bụ Iyaloja? Kedu onye bụ Iyaloja ebe nna chife na-eme unu si? Ebe ọ bụ na ya atụnye ha ọrụ nna ya na-adọ onye na-achịnụ the in charge of afịa niile, ọ sị na Iyaloja of Nigeria, o je na Twitter je post wee ya. Unu ama ọ na ya ata ya afụfụ. A na-ekwu okwu ịnata bịa dozie ebe anyị, ụfọdụ a na-asị na enwerọ seaport, enwerọ nke ọzọ, na-efu unu ji ọnụ akụ. Enwerọ seaport ya ebezi dozie ebe nna gị. Ọsọ seaport ka ị na doziwe ego dube nna gị, ezigbo ụlọ ọgwụ digodi ya, ezigbo iro digodi, o nwere ife ndị anyị emenwuru onwe anyị. Maka onye ahụ ị na-etiri mgbu ka ọ bịa n'ọrụ gị, onye gbara gị egbe ekwesịrị ka ọ ghọọ gị mgbọ. Mgbu ahụ ị na-eti ha chọrọ ya, wenata aka ụlọ ị na-akọ akọ seaport, ị na-ebi na mmiri. Ka dozie ife ndị ọzọ, ya fọzie sọsọ ibunata ngwa afịa. Aha njaga iji ekwu okwu sabotu a ndị nke nọ n'ọchịchị. Ofufe mmanwụ na ndị colonized obodo ahụ ndị Britain corrupt our value system, ife niile wee gatọkọ. Negodo obodo emeghere ọnụ sị gị na agwọ nọrọ ego, na monkey nọrọ ego, na oke chụpụrụ onye isi ana n'ọfịs. Oke mere riot, oke mere conference, wee chụpụ onye isi ala. Nke a kọrọ osikwu onye a wee bie. Asị m na common senses agago moribund. Ọ dịka ndị isi ojii otu a ka obi anyị dị black like charcoal. Onye mere ife ọma mmefọ. Asị ka m were ife a wee nyekwa anyị ndụmọdụ maka mma atọkwube, ka jụọ n'onwe anyị ajụjụ ka poverty akwanyere anyị ya maka ọma mmed 40-something items emechiri, aha 8 na ndị nke chịchara achịcha. Kedu ife unu na-eche? To impoverish us ka ọnụ na-amarọ. Factories one ka alụ to substitute those items. To impoverish us. Ego eji agba afịa n'enu ọjị, ndị ka eme njem na airport, ego niile na n'enu ọjị ke ndị emegidere ka akụchasị anyị aka. Kịta ọtụtụ nọga ha na-ata aja, ọ ife ha chọọ. Mana ndị bụ ife bụ ọdịra n'otu a, anyị ejike aka ọnụ gbakọ izu. Onye n'ube nwanne ya agba n'ọsọ, mana onye ka a na-ekwu, ụfọdụ ka na-aghafu ego, ụfọdụ ka na-eme iberibe na mba. Ị na-eme investment ebe a rụrụ seaport, ịtọ na-eme iberibe a, kedu ka ha ya esi wee ma nụ na gụrụ gị agụ? Ebe ọ na ife oke na-eri ka eji wee kwere ya ọnya, ife anyị ji wee kwere gị ọnya, ịzụgburu onwe gị. O nwee gwa m na ife a na-akpọrọ ndị trade fair ebe 300 million. Ka unu na-anụ ọ ife a ka ndị nna nna anyị ji wee sie ọnwụ na ha ama aba into slavery. O nwee ndị nke anyị nụrụ akụkọ ha oge ha nọ chọpụta na ụgbọ ha bara na ya ụgbọ eji ebu ha were eje ebe a na-ele ohu, ha wee jụ na ha ama nje wee makpusie na mmiri wee rie ha. Anụgo m akụkọ ahụ. Ha jụ na ha ama into slavery. Nna ya Ojukwu wee kwuo ya n'ime mme leadership impose ebe ndị Igbo nọ. Chineke kere anyị kesi anyị ike, mana amụrụ m ebe agbụrụ kịta si, amụrụ m ebe ha si. Ọtụtụ ebe a na-alụsi estate n'ala Igbo ebe nwepụrụ ọfịa, nwayọọ nwayọọ otu a ka o si ebido. Thousands of miles na-ebido with estate. Otu a ka o si ebido. Enwechana na remote areas, enwechana estate. Ebe nke a na-arụkwa afịa na-ekwu maka land business park, kedu ife ka na-eche? N'ọtụtụ mmadụ ka ha nata wee si shops, factories, warehouses, residential buildings. Ọtụtụ ife a na-arụ n'ala Igbo kalị. Ị nọ ebe ị nọ na-apị calculator, ị nọ na mba na-ezumike nka na mba nọ na mba nwụọ, esi na ego ahụ ịsụta na mba wee bunata ozu gị. Anyị nwa bụ ude na-agbakọnata ude na-eri ozu. Onye ọ na-so na-agbafusi ya n'ala Igbo ka ala Igbo ya dị. Anyị nchọ na nwụsigo o ejewere bata ha na nwụọ. Ife ọjọọ adị eme nkwụsị n'ọka obe n'oke. Oge Kraịst bịara enwere akwụna nwa ori, ọ dịgbara gboo. Ebe ike ọchịchịrị nọ n'ụwa, ife ọjọọ ya dị n'ọka obe n'oke. O nwere ebe ụwa tọrọ ute na onwe ebe ka ibi ya mma. We have to work it out. O nwe ihe onyonyo mfụrụ ndị South Africa na-ajụsị ndị mba, kedu ife ịbịa be anyị ime?
onye ajọrọ sị na ya refugee na be ha adọrọ mma asị ya go back. We shed our blood, we fought for this, go and they fight for your own. Ndị South Africa na refugee ekwesịrị inwe shop. O ruo na n'omume nke akwụkwọ another way of bringing xenophobia ka ọnụ na-amarọ. Even na the current xenophobia ọzọ na-ebidokwa. Refugee ekwesịrị inwe shop. Onye ruo eji edozi ebe ya. Ụmụnne m ka anyị wepụ n'aka n'ife ọjọọ ka ife isi ike ghara eme na anyị ka anyị na-emezi ka cannibals, ka anyị na-eme ka anụ na-eri ibe ya. Wickedness ejupụta ọtụtụ mmadụ n'obi. Zisa ihe onyonyo a, aha m brother Paul Chigbo ka ọ dị. The best of all entertainment production.